Asị m ụkwụ ji agụ mgbada bịa ya ụgwọ ụkwụ ji agụ mgbada bịa ya ụgwọ ewewewewewo asị m ụkwụ ji agụ mgbada bịa ya ụgwọ ụkwụ ji agụ mgbada bịa ya ụgwọ onye gbule nwanne ya ewewewo asị m akụjimeme na n'elu ụwa ewewewo ịbịa n'ụlọ nke mmadụ lee nwonchere gị n'ihu asị m gaa nara ya rie otu ihu ya n'anya ewewewo onye kpụrụ ji n'ikperele ma kwe n'abalị asị m o mere ihe machiri ya n'elu ụwa ewewewo asị m akụjimeme na n'elu ụwa onye gbule nwanne ya n'elu ụwa lee ezuchiwichile enyi ka nwanne agbalaga n'elu ụwa ewewewo asị m akụjimeme na n'elu ụwa akashi na ngụfude n'elu ụwa lee asị m akashi na ngụfude akụsimegbe na n'elu ụwa echidime nwanne m lee echidime nwanne m lee Chineke ghara ọkụ na anwụ lee oge chi na-echere ya ewewewo asị m akụjimeme na n'elu ụwa ebe obi chere n'elu ụwa aka ga-erukwe n'ebe ahụ ọwụ ndụ ka anyị na-ekpere n'elu ụwa ewe onye gbuwe n'iji obi ihe echewe n'elu ụwa obi wakpale onweghị onye ma ihe nọ n'ime ya n'elu ụwa ewewewo asị m akụjimeme na n'elu ụwa akụjimeme na ọwụ ha ahụ ọjọọ ewewewo akagbudu iji n'elu ụwa ọkpụga na-ehụ ya hụ ewewewo onye ji lie nwanne ya asị m onye ji lie nna ya ọwụghị nwa ọpara gburu ya n'elu ụwa ewewewo asị m akụjimeme na n'elu ụwa akụjimeme na n'elu ụwa ewewewo ijiri ga-enyere nwanne gị aka n'elu ụwa ndị mbise mụrụ n'ihe asị m onye jiri ihe nyere nwanne ya aka n'elu ụwa ewewe onye jiri n'elu ụwa ekworala asị m onye jiri n'elu ụwa ekworala ewewewo gịnị mere eji ebiwe nri n'aka ọwụne adịghị ka ọ dị n'elu ụwa nri dịrị n'elu ụwa onye ọbụla ga-aga n'ikwe ebiri nri ewewewo akụjimeme na n'elu ụwa